Ogechi kama, Ogechi kama, onye nọtamara ihe chi gaji uwe, onye nọtamara ihe chi gaji uwe. Ogechi kama, Ogechi kama, onye nọtamara ihe chi gaji uwe, onye nọtamara ihe chi gaji uwe. Igbo ndị ọma na-ege anyị ntị, ekele mụ na ya abịakọla ọzọ taa n'isi mbido TV iwetere gị ihe emume ehihie. Ihe emume ehihie ke taa sọsọ m ga-ewetere gị mụ onwe ma na Nwada Ugomma Jennifer unu ji akụ ugo mara. Ya gaziere unu ndị ọma na-atụnyere anyị mgbe ọbụla anyị batara n'isi mbido TV. Unu na-ekiri anyị, na-eme anyị, eme ka anyị nwee ike kwudosi ike n'ebe a ma ọ bụ maka unu anyị agaghị n'ebe a. Sị ka Chukwu na-agọzi unu, ka ọ ga-adịrịrị gị na mma ebe ọbụla gị nọ. Ị nọ n'ime ahịa, ị nọ n'ụlọ gị, ị nọ na-ekiri ihe onyonyo gị, ka ị na-eche ka akpọrọ gị rizọt ihe na-eme n'obodo, ka a gwa anyị onye ga-achị anyị. Ya sịrị ya gaziere gị. Onye chọrọ egwu unu ugbu a ama m ụfọdụ n'ime anyị obuka anyị n'elu obuka anyị n'elu, anyị na-achọ ka akpọrọ anyị rizọt, ka anyị mara ihe ga-emeri, ka a mara onye ahụ onye ga-achị anyị. Obi asị na agwọ ajala akịrịka maka na onwe onye ma ihe a na plan, mana Chukwu ga-emere onwe ya aha. Ịghọtago? Chukwu ga-eme ihe o ji wuru chi, mee ka etinye onye ga-azọpụta anyị n'obodo anyị awụ Naijiria, ka ihe nwee ike dịrị anyị na mma, ka ọnọdụ nwee ike gbanwee. Maka na ọ bụrụ na ewere onye na-enweghị obi Chineke tinye ebe ahụ, nsogbu ga-adị. Ụfọdụ n'ime anyị ga-akwara pụọ n'obodo a, ụfọdụ ga-akwara pụọ ma ọ bụgodị Togo anyị gawa ma ọ bụ Kotonu. Anyị na-eke isi azụ ụlọ krọs ọ gawa ebe ahụ. Ya gazie onye ọma na-ege anyị ntị. Ụjọ atụkwala na anyị tụọ jụụ na anyị na-elekwa ha ka anyị na-akpọ rizọt. A na ha webatasị ya ndị ka akpọla ndị ka a na-akpọbekwa anyị ka na-ewebatasị nke ha. Onye ọbụla dere edu, onye ọbụla ga-emekwala okwu n'ụka. Unu abakwala ụmụ okorobịa anyị, ụmụ ntorobịa anyị abakwala na streeti ga na-emebichi ihe, ka anyị ka modan, ka anyị nwee ike mee ihe a ka ọ dị n'udo, nwee ike tinye onye kwesịrị n'ebe ahụ, ka anyị hapụ gaa ime ihe tigbuo zọgbuo. O nwere ike ebido mewa nke ahụ na uche unu apụzie n'ihe kwesịrị ka echi echiche, ebe kpụazi ihe ọzọ, achụwazie ndị egburu na ndị egbu. Mana ọ bụrụ na anyị tụọ jụụ ma lebata anya n'ihe anyị ji n'aka, onye ọbụla ga-etinye uche na ya, na-agbakọ na-etinye ihe niile a na-eme, ihe niile ga-aga n'ọfụma. Ya gaziere gị onye ọma na-ege anyị ntị, ya dịrị gị na mma. Ụjọ atụkwala anyị, nke awụ nke anyị, obodo awụ nke anyị, onwe ihe na-emeri. Ya gazie. Ọ bụrụ na isonyebeghị anyị n'igwe mkpasị ka soshal midia, ma mbọ ka ị tụnyere anyị na @isimbido TV. Onye ebe ahụ ka ị ga-enweta anyị @isimbido na Twitter, na Facebook, na Instagram, ọkwa na YouTube. Gbaa mbọ ka ị gaa ebe ahụ. A chọrọ ka anyị na-akwado ihe emume ehihie anyị na-ekwu okwu ya. Ọ na-amasị gị otu anyị na-abịa n'ihu onyonyo na-emete gị mma, na-eme gị obi aṅụrị. Ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, gbaa mbọ ka ịkwado anyị, zitere anyị ozi na @isimbido TV mgbe ọbụla gị. Anyị na ebe ahụ na-eche gị mgbe ọbụla gị ehihie, ọtụtụ abalị. Ọnwụkwa bụ nwere ihe na-agbagwoju gị anya, onwe ihe m kụzichara otu a na-agbagwoju gị anya, gbaa mbọ ka ị jụọ m ajụjụ n'igwe mkparịta ụka soshal midia. Anyị ga-asa gị ihe ọbụla gị jụọ anyị, a ga-asa gị. Makwa na ụlọ olu Igbo ka ị ga-eji saa jụọ m ajụjụ ahụ, ka wee ike kọwakwara gị n'olu Igbo. Ọ bụrụ na ị maghị asụ na debata akwụkwọ ka a na-akụziri gị, ka a na-emere gị tutorial. Ya gazie onye ọma na-ege anyị ntị. Ọ ga-akwara Isimbido TV ka ọ na-akpọtụ. Anyị chọrọ ka anyị jee yọrịta egwu ọyọrịma, ka anyị jee gbarịta ya ma bịaghachi. Agakwala ebe ọbụla gị, ghọtago? Hapụ ihe onyonyo gị na Isimbido TV ka anyị ga-aṅụrụ mmiri. Anyị na-abịa. Igbo ndị ọma ji eme ọnụ, ya gaziere gị, eji maka na ịgbarịrị egwu ahụ ọfụma, yọrịrị ya yọrị. Ya dịrị gị na mma, ya gaziere gị ebe ọbụla gị nọ. Eji maka na bipụ gị na-agbata obere, dịka akwụgo nọ n'ihe onyonyo gị ugbu a.
ka obi dajụọ gị, ka obi dajụọ, butuo ihe ọbụla na-eme n'obodo ihe Chukwu nọnyere anyị onwe ihe ga-emenụ, Chukwu ga-emere onwe ya aha. Ịghọtago? Ọ kakwana isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ihe dum na-eme. Anyị abịakwala iwetere gị isiokwu gbara ọkpụrụkpụ taa n'ihe emume ehihie. Ala nke taa mara nnukwu mma. Ọ gbasara ụmụaka anyị na-etolite ndị ntorobịa ụmụ agbọghọ ụmụ okorobịa ndị ke nọ n'afọ site n'afọ 12 rute n'afọ 18 afọ 12 rute n'afọ 18. Ndị ahụ mgbe ahụ ahụ ha na-agbanwe na-echenji. O wechara ụfọdụ ihe ha ga na-afụtasị, o nwere ụfọdụ ihe ha ga na-ahụgasị n'ime ahụ ha, ụfọdụ afụzie ya obi na-amafụ ha. Ha iji chịkọọ isiokwu a ka kpọrọ ụfọdụ mgbanwe nọ n'ahụ onye ntorobịa, ụfọdụ mgbanwe na ahụ nwa ntorobịa, ụfọdụ mgbanwe na ụfọdụ ihe ha na-afụtasị n'ahụ ha. Ya bụrụ ya, isiokwu anyị ji n'aka taa mara nnukwu mma, anọ dị nnukwute mkpa. Echefukwara ọkakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ife dum na-eme. Ihe anyị ka ejikọ n'aka ife emume ehihie na isiokwu anyị jiri aka ugbu a ogene ụfọdụ mgbanwe nọ n'ahụ, ụfọdụ ihe ịma aka nọ n'ime nwa ntorobịa, ihe a na-afụtasị, ihe nkewawu nne na nna ga na-afụgasị. Ọ dị ka ndị nne na nna agba ọfụ, ndị ke mụọla ofu ma abụọ, ka ihe ụmụ gị ga na-afụtasị. O nwere ike ịfụwa ụfọdụ agwa ndị a na ịfụwa ihe ndị a na-eme obi na ha na-akpa agwa otu na-ekwesịghị ka ha kpaa, ike na-agwụcha gị na-ada mba, mebi na-asịcha ka ihe iji akpa na-abara ha mba mgbe ọbụla gị na-etikashi, mgbe ọbụla gị na-eme ọwụ ihe kwesịrị ime dịka nne na nna. Dịka ị na-afụta nwatakịrị nwa agbọghọ ma nwa gị nwaanyị ma nwa gị nwoke na-erute n'afọ 12, 13, 14, 15, 16, mgbe ahụ ka agwa ha na-apụtacha. Ha chọrọ ịmata ife na-eme n'ụwa, ha chọrọ ịmata ihe ndị ọzọ na-eme, ha chọrọ iso n'ihe ha na-eme, ha chọrọ ịmụtacha. O nwere ụfọdụ ha na-afụ dịka ụmụ nwaanyị, ha bido o nwere mgbanwe ga na-apụtasị n'ahụ ha, dịka ara ha ga na-apụta, ahụ nwaanyị ha na-echenji, ụmụ ihe ndị ha ga na-afụgasị. Ha nwa n'onwe ha ọ ga na-agbagwochicha ha anya. Site ihe dịrị gị nwa bụ nne na nna wụ idosa ha ọdụ, kọwara ha otu ihe ndị a si na-eme. Ihe eji si ka nne na nna wụrụ enyi ụmụ ha, bụrụ enyi ụmụ gị, ka ha nwee ike na-agwọta gị ụfọdụ ihe ha na-afụgasị na ndụ ha, ka ha nwee ike na-akọwatụrụ gị ihe na-agbagwoju ha anya, maọbụ ihe mmadụ mere ha, maọbụ o nwee ike dịka ha na-etito ma nwoke metụ ha aka ebe ha kwesịghị imetụ. Ọ ga-enwe obi isi ka m gwa mma m maka na mma m agaghị eti m ihe, maka ọ ga-aghọta m. Ọ bụrụ nwatakịrị ihe mee ya na o chewasị ngwa mma m na ọ ga-eti m ihe, ngwa mpa m ọ ga-eti m ihe, ngwa onwe ihe ha anaghị ege m ntị, nwatakịrị ahụ ga-enwe ezigbo nsogbu. Ọ ga-adaba n'ọnwụnwa ọsịsọ maka na ị naghị ege ya ntị dịka nne na nna. Nwatakịrị bido na-afụcha mgbanwe n'ime ahụ ya, gị onwe gị wụ nne na nna ekwesịrị ịtụziri ya aka, gwa ya ụfọdụ ihe ndị o kwesịrị ma ọ bụrụ dịka nne oge kpọkete nwa gị nwaanyị ịghọtara, kpọkete ya, kụziere ya, si ya lee otu ihe a. Ọ bụrụ na o bidoro fụwa nsọ ya ọfụ, si ya lee abalị ole ọ ga-agba, ọwụ na ọwụ ife ọjọọ, ọwụkwanụgo ihe arụ, na ọwụ ihe nwaanyị ọbụla gị na-afụta. Mgbe ahụ ị gwara ya na ọwụ ihe mmadụ dum na-afụ, oge obi adatue ya na ọwụgo ihe ọjọọ ka emega ya. Ugbu a obi ya pụọla na nke ahụ na ọwụ ihe ọjọọ. Ịbịakwa kọwachara ya na o nwekwara mgbanwe ọzọ ọ ga na-afụgasị, mana ofụwasị ihe ndị a nwee nke na ọ na-aghọta ya, ọ bịakwute gị gwa ya, mepere ya aka ka o nwee ike nwee obi ịkọwatara gị ihe na-eme ya. Maka na nwatakịrị ọbụla gị nọkwuru nne ya nso, ọ ga-ara ahụ na nwatakịrị ahụ daba n'ọnwụnwa ịghọtara. Mana ọ bụrụ na gị onwe gị nne na naghị ege nwa gị ntị, ha nweta isi ka ihe na-eme, ị na-abara ha mba, ka ihe na-eme, ka ihe ji ga ebe ahụ, ka ịbakashịa ya ahụ. Nwatakịrị ahụ ọ na-adabagodi n'ọnwụnwa, ọ gaghị agwa gị, ụjọ agaghị ekwe ya kwupụta okwu. Ọgwụgwọdị na ọnwụ ka emere ife ọjọọ, ụjọ agaghị ekwe ya kwupụta ihe ahụ emere ya. Jọtara ya wụrụ ya
gị onwe gị bụ nne na nna gị kwesịrị iwu enyi ụmụ gị. Mgbe ị kọwachara ihe ndị ahụ, ị ga-afụ na nwatakịrị ahụ ga-enwe ezi nghọta, mara ka ihe o kwesịrị ime na ihe ndị o kwesịghị ime. O nwekwara ụfọdụ agwacha ibekwa ahụ mgbe ahụ ha na-etute, ọkachasị ndị ke nwoke kwa ifo agwa ha, ọ ga na ha ga-ebido kpọwa agwa otu gị onwe gị wu nne na nna ya agaghị alaiki yọtara. Mgbe anyị fọchara ha bido mebi ha afụwala ụmụ enyi ha na-iro na-eme ihe dị otu a, ha chọọ isoro ha mewa ihe ọ dịrị ga wụ gị bịa bụwasị iji iberibe na ị na-eme nka, ị na-eme nka, ime iwukwa mmadụ ịmọkwa ihe imere ka ị na-atụ ya mmụọ. Kama ị ga-ekwughasị ihe ndị a na-ekwesịghị ekwesị, ihe ị ga-eme akpọketa ya nso. Ọwụ gị nwa ụtọ ọwụ onye nke nwoke, gị nwa awụ nna, kpọọ nne, kpọọ ndị ke nwaanyị, nna kpọọ ndị ke nwoke, dota ha ọdụ ịghọtara, kọwatụrụ ụfọdụ ihe si ya ama na obi na-eme gị ka mme maka na irutele steji ahụ wụọ ihe ọbụla ga-efere chọrọ ime ịtara na imegodi mara ihe ga-eme ịghọtara. Ha chọrọ ịtara ihe ọhụrụ ọbụla gị ha fụrụ. Ọ bụrụ ndị ke nwaanyị fashọn apụta, ha chọọ iyi efe ga-eme ka ahụ ha fiti ahụ ha, ka ha dị sekense, ka ha dị ka pinọpinọ, ka ha soro n'ihe a na-eme, ha kwụrụkwana ibe ha kwụrụ, ha nwa akwụrụ yọtago. Mgbe ha na-emechi ụmụ ihe na ịkọwara ha na ha na-ediri ịghọta na ihe ndị a nwechara oge, o nwere oge ha ga-eru, steji ha ga-eru, ihe ndị a ha gadịghị enwe interest ị na-emechi ya ụfọdụ ihe ndị a. So kọwara ha ka ha nwee ike mara ka ha ga-esi na-eso enyi ha, maka na ma ilebara ha anya kọwachara ha ụfọdụ ihe ha kwesịrị ịghọta, ha ga-eso enyi ha kpafuo ọrịa. Ị ga-ebi tupu ị na-ama ihe na ha so baala otu ọjọọ, ha chọọ soro ibe ha ṅụwa ihe na-ekwesịghị ịṅụ, ṅụwa mmanya na-aba n'anya, ṅụwa siga, ṅụwa ihe ndị na-ekwesịghị na ha na-aṅụ. Maka na mgbe ahụ ha chọrọ ka ha testị ife ọbụla gị, ka ọbụla ga-asị na-eme ka anyị soro ga mee, ha sị na a na-agba klọb ka anyị soro ga agba klọb, ha sị na a na-eme nka ka anyị soro ga eme nka. Maka na obi na mgbe ahụ ọbara ha kara anụ ọkụ ọbara ha na-anụ ọkụ, nke na-akpata o si ebe a o si ebe abụọ. Maka na gịnị ọwụ steji ha nọ, ihe eji eso ha wụ ndidi na ekpere. Gị onwe gị bụ nne na nna, ka m jụgodi gị ajụjụ a, gị onwe gị bụ nne na nna, ngo ole ka ị na-ekpere ụmụ gị ekpere? Bikwasa ha aka n'isi, kpere ha ekpere si ya ihe ọbụla gị ị na-eme na ntị, Chukwu ga na-agọzi. Kwupụ okwu n'isi nwatakịrị ahụ. Ụfọdụ na nwatakịrị na-enwe isi ike, onweghị ekpere na-aga arụli, onweghị Chukwu na-aga eme, onweghị nwatakịrị ọbụla Chukwu na-aga agbanweli, except ma gị onwe gị ewepụtabeghị ohere kpọkwuo Chineke, gwa ya sị na nwatakịrị achọrọ ka ukwuo ka nwatakịrị agbanwee. Tifee ya n'aka Chineke, na-etife ya n'aka Chineke, na-egosi ya ịfụnanya, yọtara na-egosi ya ịfụnanya, na-akpọkọta ya nso, na-agbanyeghị ife ọjọọ ọbụla gị. Ofu ụbọchị ọ ga-eche echiche sị, na-agbanyeghị ife ndị a dum na mma m na-egosi m ịfụnanya, mma m achụpụbeghị m n'ụlọ, mma m emebeghị nke a, mpa m emebeghị nke a. Ọ dị ka ihe a na-ekwu ahụ eziokwu, ka ọ dị ka m ka m mara ma ga-agbanweli na-agwa m, ka m tara igodo ihe ha na-agwa m o eziokwu, ka m mara ụmụ ihe dị iche tupu ị na-ama. Nwatakịrị ọha echewa ihe ochebazibere echiche n'ihe ndị ahụ ị na-akụzichara ya, na-echebe echiche. Nwatakịrị ọbụla ga-ahaziri ndụ ya ọfụma, ọ ga-arụ ahụ ka nwatakịrị ahụ mee misteki, yọtago. Ya bụrụ onye ma na-ege anyị ntị, gbaa mbọ ka ị na-ekpere nwatakịrị ahụ ekpere, ma ọ bụrụ na ilewara anya ọ dị ka nwatakịrị akakawala ma ọ dị ka aga m ejikọtali nwatakịrị a. Ihe ị ga-eme ahụ na-ekpere ya ekpere, na-egosi ya ịfụnanya, na-eme ihe, na-agwasị ya ihe ndị o kwesịrị ịmara. Ego na-ege anyị ntị, o nwere nke ọ kafọrọ m n'ọnụ, ọ kafọ ihe ị ga-ekwu ekwu ka nkụ yọtago. Mana tupu anyị aga n'elu ka anyị je gbarịta obere egwu, agakwala ebe ọbụla gị, ana m abịa. Ọhaneze ndị ọma na-ege m ntị, ekele m unu, ya gazere gị, ya dịrị gị na mma. Ọ ka kwara isi mbido TV ka ọ na-akpọtụ ebe Ufodu m na-eme, ebe a na-emefe a na-afụ anya n'ihe emume ehihie. Aka kwa Nwada Ugomma Jennifer, onye na-ewetere gị ya eke ịkpọba akụ ugo, ka ahụ na-amasị m. Ya bụrụ ya, o nwere isiokwu mara ọkpụrụkpụ anyị jira. Ka ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị, gbaa mbọ ka ị bụrụ oche gị bịa n'ihe onyonyo
onyonyo gị ka anyị nwee ike kwutọpụ ihe anyị ji n'aka. Ka ihe a na-ekwu okwu ya asị ihe ịma aka dị na ndị nyere ndị ntorobịa ihe mgbanwe dịcha n'ime ha dịka ha na-etolite, ọkachasị ndị si nọ n'afọ 20 rute n'afọ 12 site ruo n'afọ 18. Mgbe ahụ ha ka na-eto eto, ha ka na-apụta ụmụ pịnọpịnọ, ọkachasị ndị ke nwaanyị ha na-emecha ụmụ sekese. O nwechara ihe ha na-afụgasị n'ime ahụ ha, o nwechara ihe ha na ụdịka agwa ha na-adị akpagasị yọtara. Mgbe ahụ ndị oyibo na-akpọ ya youthful exuberance. Obi ha na-anụ ọkụ mgbe ọbụla gị ha chọrọ ime, ha chọrọ iso n'ihe ha na-eme, ha chọrọ ịmata ka ha na-eme ịghọtago. Tupu ị na-afụ ama ihe na-emere, enyi ha na-akụzere ha kụzere ha nke ma nke ekwesịrị ịkụzi ma nke na-ekwesịrị ịkụzi ha amụta. Mgbe ahụ nke ọzọ chọrọ ịrụtụ aka, gbaa mbọ ka ị na-elebara ha anya. Ọ bụrụ na ị gonyere ha ekwentị, nwa gị nwaanyị mebi igonyere ekwentị ka ị nwee ike na-akpọtụrụ ya ma ọ nọ n'ụlọ akwụkwọ ma ọ nwere ebe ọ gara, ị nwee ike izie ya ozi ma nke ọdọ jiri maka ya gonye ya ekwentị. Lebara ya anya maka mgbe ahụ ma ilebara ka ihe ọ ga na-apị na-emefu na ahụ ihe ọ ga-apị ego onwe gị ntoola ruo afọ 15 ị gaghị amali ya. Ha ga-abacha n'ime ịntanetị chọcha nke ha kwesịrị ịchọ, chọọ nke ha kwesịrị ịchọ. Ọ dị mma ka ị na-elebara ha anya. Mana ọ bụrụ na ha nwere Facebook, igwe Facebook, nwee nke WhatsApp, nwee nke gbaa mbọ ka ị sonyere ha na peji ha ka ị nwee ike na-afịfe ha na-epost. Lebara ha anya maka na ụfọdụ n'ime ha ihe a na-adị epost, ụfọdụ ndị na-amadụ ha ma na ụmụ ha na-ewepụta ihe ndị a n'igwe soshal midia. Nke ọzọ m chọkwara ịrụtụ aka awụ na ile anya oge a ha na-eto eto na ụlọ akwụkwọ ma ọrụ nọ n'ụlọ na ọrụ ime assignment ha na ihe ndị a na-agwụcha ike yọtara. Ọ na-enye ha nsogbu. Onye ụfọdụ n'ime ha na-emesicha assignment ha anaghị enwe ike meli assignment ha. O nwere ike alọta enye ha efere, saa efere, zaa ụlọ, mee nke tupu ị na-enwe ike agwụ ha. Ịma ụmụaka ndị ike anaghị ha agwa tupu ị na-enwe ya, "Mommy, I'm tired. Mommy, ike agwụla m. Mommy, echi ka m mee ya biko." Tupu ị na-ahụ ihe na-eme ebere gị akwa ọ steji ha nọ, ị gaghị egbu ha egbu. Ha bewe otu ahụ mara ka ị ga-esi kenye ya ọrụ, mara ka ị ga-esi nye ya ọrụ ọ ga na so that ọ rụchaa ya ka o nwekwa ike nwee ohere iji gụọ akwụkwọ ya, ka ị balansịara ha ihe ndị a yọtara. Ị balansịa ya ha na-agụtụkwa akwụkwọ ha na ka ha nwee ike na-akọnsentreti na-efokọs n'ihe ha na-agụ. Maka na n'ime ya otu ahụ ọ ga-arapụ ofu mee ofu. Mgbe ọ rapụziri ofu o nwere ka ọ gaa na-emezi ọfụma n'ụlọ akwụkwọ yọtara. Ọ gaa na-emezi ọfụma tupu ị na-ahụ wetara gị rizọtụ buo klaasị n'isi. Ọ buo klaasị n'isi o buzie ka gụwara gị gbawara ya, ọwụ ibe gị gbara first, ọwụ ibe gị gbara second, ha nwere isi ọbụrụ abụọ ga-enwe isi ofu sọsọ. Ị gbawara ya meanwhile isokwa ịkọntributu n'ihe mere o ji daa na ule ha yọtara. O nwere ụfọdụ ihe ha na-ama ịghọtara gị mee ha kụzetụrụ ha ụfọdụ ihe ndị a nyere ha aka ka ha nwee ike dị balansị yọtara. Ilekwa anya na ụfọdụ ihe ndị a mgbanwe ndị a o nwere ike ọ na-emezi ọfụma na ụlọ akwụkwọ. Chenji ndị ọ na-afụgasị n'ime ya nke ndị oyibo na-akpọ hormonal changes n'ime ọhụụ ha. Mgbe ha na-afụcha ụmụ ihe ndị a ọ ga na-enye ha oke echiche na-echi mgbe ọbụla gị ọ na-echi mgbe ọbụla gị fịọla na-eme oyi yọtara na-echebara ihe ndị echiche. Ọ gaghị na-akọnsentreti n'ụlọ akwụkwọ. Mgbe ị lebara na-ele amọnụta ụmụ gị ọfụma, nne na nna ka na-agwa ka ha na-amọnịta ụmụ ọbụla. Mgbe ị fụtara nwa gị nwaanyị na nwa gị nwoke na-enwe ụdịka agwa dị otu a, ihe ị ga-eme ahụ ịkpọkeleta ya nso, jụọ ya si ka ihe ọwụ, ka ihe na-akpa gị, ka ihe na-enye gị nsogbu n'obi, ka m ga-esi nyere gị aka. Mgbe ọ kọchara gị mee ya ka ọ ghọta na ị gaghị akọndem ya, ka ọ mebi ị gaghị egbu ya egbu na ọwụ advice ka ị chọrọ inye ya, ka o nwee ike nwee obi sarịsa nwee dị free ịgwa gị ife ọbụla ọ chọrọ ịgwa gị yọta. Mana ọ bụrụ ka ijiri mba ọ ga-ahaidịrị gị ụfọdụ ihe. Mana ọ bụrụ na ime o kweghị ikwu
ị nwere ike ihe kpọta ndị ọkachamara ka ha nyekwara ya aka. O nwere ike ọ gafeziela ịghọta ya ọsịsọ ọ gafezi oke ịkpọtazie ndị ọkachamara ha nyere ya aka mana tupu ị na-aga ihe igiri ala bụ ga-asị ya akpazi ya ọfụma gị tunuo ya gwa ya kụwachara mee ya ka ọ ghọta na ọwụgo ihe ọjọọ ka ị chọrọ ime ya na enyemaka ka ị chọrọ inyere ya maka ụfọdụ ha ga-eche na mebi ị chọrọ ịkpọga ha ụgwọ ụwa dum ihe na-eme ya ọ that kind of thing yọta. So mgbe ị mechara kọwachara ụmụ ihe ndị ọ ga-enyere ya aka inwe ike gwa gị ebe ihe na gị makwana advice ị ga-esi nye ya onye ọkachamara ahụ ga-enye ya yọta ka nwee ike dị focus na ihe ha na-eme dị balance. Mgbe ha na-akpacha agwa ụta ị ga-abụ ụfọdụ ime ha agaghị na-eri nri ọfụma ihe a na-erizi chọm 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 ata biskit ata granọt ata nka golden more kọfle eme nka tupu ị na-ama iri ihe ga-awụziri ha nsogbu yọta. Nke ahụ na-ekwu okwu ya ga-eme ha agaghị eto ọfụma. Ụfọdụ ha ga na-ehi ụra ọfụma n'abalị, ụfọdụ ha ga na-enwecha ihe ndị oyibo na-akpọ malnutrition. Ụfọdụ ha agaghị na-elu ukwu healthy, agaghị na-adịcha nọ healthy because ha anaghị eri nri ọfụma. So ị ga-elebara ha anya mara na ị ga-enyere ha aka haziere ha ka ha ga-esi na-eri nri, gụtara ha ụmụ mkpụrụ osisi ụmụ ihe gwa ha wepụtara ha timetable otu ha ga-esi na-eri ihe ka ha nwee ike nwee ahụ mgbasi ike yọtara. Nke ha dị nnukwute mkpa dịka ha na-eme ihe ndị awụ mgbanwe nọcha ha n'ime ọwụ ihe ọjọọ wụkwana ihe na-egbu mmadụ mana ilebara ya anya ọfụma ịghọta ya yọtara hazie ya ọfụma nwee ike dịrị ya mma. Mana ọ bụrụ na ilefuru ya anya ụfọdụ ndị na-anaghị na-elefuru ihe anya too much anyị na-elefuru ya anya ọkam. Ihe ọbụla gị hụtara nwatakịrị na-ahụ nwatakịrị ihe agwa ọbụla gị hụ na elefurula ya anya maka ilefuru ya anya oge ga-erute mgbe ị gazighị ama ihe ị ga-eme gbasara ya. Ị gaghị ama ihe ị ga-eme maka na ọ dịziela late. Ọ ga-adịzi ka ọ dị ka nwatakịrị bidoro sewe ihe osise ịma na ọ na-ese ihe osise o nwere ike ịfụtụle ya ka ihu ya si na-adị anya ya na-achacha uhie ụfọdụ oge emebi ọnụ ya na-achacha oji. Ịma na mgbe na-ahụta ihe ịjụọ ya sị ka ihe mere anya gị ji atụ ụta ka ihe mere ọnụ gị ji atụ ụta ọ sị gị mami onwekwa ilewe ihe rapụ ya si onwekwa nwee ike ichebara echiche si na ihe awụghị nke efu ka m marụgodo ihe mere kpọkete ya nso were ịfụnanya jụọ ya ajụjụ si ya biko nwa m nwoke enwekwara iwe ịma na mụ na aga ahụ 5 and 6 yọtago gwa m kewe eziokwu aga m akụ gị ihe aga m akọndem aga m egbu gị egbu gwa m ihe wee eziokwu o nwere ihe ṅụrụ o nwere ike ihe dị agha yọtago di ya mee were egwuregwu so ya ka ịrụba ya n'ime nụta ya eziokwu n'ọnụ yọtara ka o nwee ike kọwara gị si gị ọwụ na o nwere ihe o meela yọtara ọ ga-enwe obi sarịsa nwee obi dị free gwa gị ihe ahụ ka ị gụọ onwe gị nne na nna makwara n'ebe ị ga-esi nyere ya aka yọtara. Ọwụ nke were ụjọ tinye ya n'ubu bawara ya mba nwatakịrị ahụ agaghị ekwu ya ọ gaghị enwe obi ịgwa gị si gị nna m ile ihe m mere ọ ga-eche na ị ga-akọndem ya ma ị ga-eti ya ihe ma ị ga-eme ihe ga-eme ihe a abara ya mba. Na ọ bụrụ na ijiri nwayọọ soro ya ọ ga-agwacha gị ihe dum kọrọ gị ibu na kọrọ gị si n'isi ruo na njedebe ọ ga-agwa gị ife ọbụla gị mere gụọ onwe gị na mgbe ahụ ị marazi ihe otu ị ga-esi nyere ya aka gwa ya sị na ihe anyị kwesịrị ịkọ gwa ya aghọm dị na ya gwa ya ihe ọ ga-efesi ma ọ bụrụ na ọ kọntinu na-eme ihe dị otu a mgbe ahụ ịpasịla meseji ahụ a na-ekwu okwu ya ọ ghọtakwana ya ijirizie nwayọọ gwa ya sị mgbe ọbụla gị ihe dị otu a mere ya feel free gwa gị na ị ga-anabata ya na ị ga-agwakwara ihe o kwesịrị ime yọtara ọ ga-enwe obi na-agwa gị nwatakịrị ahụ agaghị atụ ụjọ ịgwa gị ihe ọbụla gị. So ya ọ bụrụ ya onye ọma na-ege anyị ntị gbaa mbọ ka ị na-elebara nwa gị anya gbaa mbọ ka ị na-eleba nwa gị nwaanyị nwa gị nwoke anya ọ bụghị ofu onye sọsọ ka ị ga na ọ ụfọdụ ị ga-eme ha na-etinyecha anya na ụmụ ọka ọ dị ka ọ sị ụmụ nwaanyị ka mkpa ma ụmụ nwoke dịkwa mkpa nwoke na-efu ọhịa tu so ile onye nke a mee ihe dum ọ dị balansị ịghọtago. Tupu anyị aga n'elu ka anyị je gbarịta obere egwu anyị na-abịaghachi agakwala ebe ọbụla gị ana m abịa.
Igbo ya gaziere gị ejimakara ịgbarịrị ego ahụ ọfụma nke ahụ masịkwara gị ọ bụrụ na ọ masị gị zitere m ozi n'igwe soshal midia @isimbido tv aga m etipụrụ gị nke ahụ na-amasị gị mbọsị ọzọ ịghọtago just drọpụrụ m ebe ahụ ọ kakwara Isimbido tv ka ọ na-akpọtụ ebe ihe dum na-eme ihe anyị ka-ejikọ n'aka ahụ ihe emume ehihie ịghọtago ya bụrụ isiokwu anyị na-atụle ogene ihe gbasara ndị ntorobịa ịma aka dị na ndị ntorobịa dịka ha na-eto mgbanwecha ha na-afụ agwa ha na-akpasị ma ha na-eto ihe dị iche ị ga na-afụgasị dịka nne na nna ma ọ gụọ onwe gị bụ nwa ntorobịa bụrụ nwa ntorobịa na-ege m ntị akwe na ihe m na-ekwu ihe ndị anyị ga na-afụtachi n'ime ahụ gị mara na ọwụ steji ị nọ na anyị ga-agafekwa steji a ịgafe steji a o nwere steji karịrị nke ahụ anyị ga-abanye ime ya mgbe ị bataziri ebe ahụ asị ịka nka ịghọta ije ịka nka ịghọta ije mgbe ahụ ị gafere steji a na-ekwu okwu ya na ịghọtazi ije ihe a na-ekwu ịghọtago mgbe ahụ ka ewuruzie akpọzie gị nwoke akpọzie gị na ịwụla nwaanyị ịmatala ihe a na-ekwu maka na ịgafe na steji a ọ bụrụ na ị kpachaghị anya ọfụma na steji a na-ekwu okwu ya ihe efuru ọnya ọ na steji a ka ọ bụrụ na ị gatụrụ ime ọkwa ka a na-akpọ ime ọkwa duru ime ihe ụfọdụ na-akpọ ime nkuke ọ bụrụ na ị tụrụ ime na steji a na-ekwu ọ ga-enye gị ezigbo nsogbu dịka nwa agbọghọ onye na-eto eto ịka nọ mebi afọ 15 jee ịdaba n'ọnwụnwa ịdị ime ị ga-afụ na ị ga-ata ezigbo afọ ma ọ bụrụ na nne na nna gị elezighị anya ọfụma ma ọ bụ nabata gị ma ọ bụ chụpụ ọnwa ike ụfọdụ n'ime ha na-achụpụ jiri iwe chụpụ nwatakịrị ahụ n'ụlọ ochezie chụwa onye ga-enyere ya aka dabazie n'aka nwoke mebie nwoke a ga-ebidozie na-akụ ya ife na-asị ya eme ihe na okwesịghị ime maka na gịrị inweghị ọpshọn ọdọda nke na onye ahụ ị nọrọ ọ na-emezi gị etriti gị otu ọbụla o si masị ya ihe ndị aghọm dịcha na ya ihe ị ga-eji ọ bụrụ ihe mgbanwe ọbụla gị fụtara n'ime ndụ gị dịka nwa otorobịa gbaa mbọ ka ịgwatụ nne na nna gị ma ọ bụ kwuo onye ntọrọ gị onye nwanne gị nwaanyị ke tọrọ gị ma nwanne gị nwoke ke tụtara gị ndị ka ị gafeela steji ahụ ị nọ kọwatara ha ka ha nwee ike gwa gị ihe ị kwesịrị ime ka ha nwee ike kọwara gị ọfụma ka ịghọta ihe ị nọ n'ime ya asị onye ajụjụ a na-efu ụzọ dịka anyị na-ada ekwu onye ajụjụ a na-efu ụzọ gbaa mbọ ka ị na-ajụ ajụjụ nwee mgbanwe ọbụla gị fụtara n'ime gị jụọ ajụjụ nne na nna gị onwe gị bụ nne na nna onwe ihe dị aṅa anyị hụtara n'ime ndụ nwa gị oketa ya nso jiri ịfụnanya jụọ ya ajụjụ mara ka ị ga-esi nyere ya aka ya gaziere gị onye ọma na eji m aka na ịmụtara ihe mara ọkpụkpụ n'ihe anyị kụziri taa imeela nọnyere anyị rute n'isi njedebe nke ihe emume ehihie nke taa ya gaziere gị ya dịrị gị na mma echefukwa na ị ga-esonye anyị n'igwe mkparịta soshal midia na Facebook na Instagram na Twitter na YouTube @Isimbido TV ihe ị ga-eji nweta anyị Isimbido TV ya bụrụ ya ị nwere ike isonyere m onwe m n'igwe soshal midia m na Facebook @ugojenkandi na TikTok @ugojenkandi2 na Twitter @ugojenkandi na Instagram ihe ga-eji nweta na Ezo Beauty Empire Ezo Beauty _Empire official ihe ga-eji nweta m na Instagram akakwa nwada Ugoma Jennifer ya wetara gị ihe emume ihe nke taa asị m ya gaziere gị ya dịrị gị na mma agbalị echefukwa na ị ga-esonye anyị ụbọchị dum mgbe ọbụla gakọrọ elekere anyị 12 nke ehihie ụbọchị dum n'Isimbido TV ebe ọ na-akpọtụ ebe ife dum na-eme ekwekwala ka ụbọchị ọbụla gbanarị gị gbaa mbọ ka ị na-esonye anyị ụbọchị dum ị ga-enwe Chukwu ga-agọzi gị ana ị ga-enwe ihe nrita ofu ụbọchị site n'aka Akụ Ugo ya tago ya gaziere gị ya dịrị gị na mma gbalịa ka isonye anyị ụbọchị ọzọ ya gazie